Ngwa o. Anyị bụ descendants of Benin. Ngwa o. Yeah, here Ndị we kenyi. are. Yes. Ebe ndị ka anyị edi na Enugu. Yes. Ya fụ ndị okwu a na-edi na Ebe. Yes. Keshina anyị edi na Ebe. State creation. Yes, Exactly. Anioma. Anioma. Ned. Yes. Okorobioma. Odogwu Anioma. Onye ke. Alụsị aja eje Eji ọgụ. eje ahịa. Alụsị aja eje ọgụ. Ọbụ ife wee kparị n'ụka. Ife ebe ọ dị ya marịsị onye ka ezuna ya. Mmadụ. Exactly. Sọ bụ mmadụ wee soo. Anioma anyị na-achọ orufugara anyị ka. Oge anyị ka ise. Ọ bụ ife na Mba. Anioma state is a done deal. Anioma don deal. Anioma is a Anyị site goal. n'ebe anyị dị n'Enugu be represent Ọ dị efe. wee marịsị ife ka agafugoro Ee, ife kwuru Chukwu. aka. Ọ bụ ndị onye okooko anya. Anioma kwenu. Anioma kwenu. Kwezuenu. Otefu ma.